Dubai,
na nya kero robaga ebute baga nwa wase na kero robaga ebula na kuga metiesi wetele pa chicken so patasa chicken emesamba sina za no wena Lunda na boni botu sipa ndi rojo ndi na puti techo adeba na mi be fado bleche de na puti nya ni rojo na nanya we malu ki fa na me me agazi ole ni me do be kuni de poso fa we bi de we ya be ku ndi a wa be fa bo ndi chi de we go si we ga si be ni di be ba ni ke ba na ga me o de chu ma na nwata m okenye onye ọbụla achacha amaka gịnị onye na-apụta apụta ndị mmadụ na-amata ya amata ya ka ọ dị maka ị na-eji ibe ka ndị mmadụ wee talụ n'ibe onye gbara ogu ga-eza aka onye gbalụgo gbapụrụ gị n'anya ọga edukeshọn dị ka na-agọwa ayọ nwayọ oli ka eze na ndị ugwu enu ọkpatigodu ya agwa nne ya mbọsa nwa egwenu ya afọ ndị kwa atọ maka na oche onye si agba egwu ka esi agụlụ onye aka oche onye si eme ka esi emela onye sigodu dịbe ọnwụ ọ bụrụ ibe ọnwụ na-eri ego ka ngwa ụnụ mama sigodu amanwụ ọ bụrụ ibe ọnwụ na-eri ego mama sigodu na ọmanwụ na sigodu ga-ebute ego ma ọnwụ adịghị ego ọnwụ adịghị ego ọnwụ adịghị ego ọnwụ adịghị ego sigodu dịbe ọnwụ anyị wedogwu sigodu dịbe ọnwụ anyị kelele gị ụbọchị ị ga-agwa nne gị na ọgbanje ga-agba sigodu ndị kwu n'isi ga-afụ ụzọ eziokwu kakwu ndị mgbala ga-aga ije ndị ogbu ga-ekwu okwu sigodu nwanne m na anyị si n'eluigwe oyibo o nwere oge ebe m ga-erite ego n'ọka trusori wesetite mgbogbu m nwa na agbamokwu webele oge wesapụ itobelite ọzọ otigo mgbe ebinie wewelu maka tinye n'ọnụ webido egwu webele ego ụfọdụ mmadụ na-abata n'ụlọ onye gị bebi n'ihe wewelu vidio wecheba n'iru mmadụ na-abụ wechi ihe tazụ jesu zazụ na webata ebe a na-eme okechọ